Wow. Chai, I am na YouTube. Yeah. Ọ bụla YouTube ka ị na nwoke ndụkọ ụlọ na-akwụkwọ na-akwụkwọ anyị nọ na YouTube. Hello? Yeah. Good morning. Mm. The right side is about that's what. Mm. I'm inside the open book. Mm. They'll get huh? Ama you all have been again, they want him better. No, but yeah, I get nice hearing. Oh, yeah, everything when I get messy. Onweghị ibe na-eme na onweghị ibe narị ya eme